Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. These POMPOUS RECORDS. Afambo Michael Obinna, Abumonye Obaru Local Government na Anambra State. Egwu ka nneti anafe eji mara m n'egwu bụ MIC OBIGOD. Neti bụ egwu ka nneti, egwu eji eto Chukwu. Esi m na ụlọ ụka wee bido mgbe m pere mpe wee tibe nya bụ egwu ana m agụ mana due to na opportunity adịghị that much, so ndị buru ibu karịa m, ndị kam ibu na adịghị take the opportunity, so mbidozie mụwa ka esi akụ drums, from there mara ka esi akụ guitar, so ha fụzie na I'm very relevant. We kwetezi m mbatazie na kwaya, mgbe bidozie na-agụ na-akpọ na-akansi bido nakatazikwa bido na-agụ hip hop, mana mgbe oge ruru nsi mba achọrọ m iwere talent a Chukwu nye m wee na agụ hip hop na achọrọ m iji wee na-eto Chukwu, so ya meji change kwa to gospel music again. Mba nwoke ụtala afịara m n'ọmụ a decide na achọrọ m iwere talent Chukwu nye m wee na-eto Chukwu, ọ bụkwa nwoke onye pịa m ụtalị. Egwu niile na-enye ego, mana ọ bụghị egwu ka enye ego, ekwede nke na-eke enye ego, ọ egwu hip hop na ndị ọzọ. Okay, nke a bụ nke Igbo. Nke mbụ bụ nke mụ na Evangelist James Arum rụkọrọ, a na-akpọ ya Bulie, ọ nọ anywhere na igogolokwa ya afọ ya, na nke anụ a kịta na bụ nke Igbo. Mba emepụtaghị m vidio nke ahụ, na decide m na nke anụ aka achọrọ m imepụta vidio ya. Okay, mmadụ dịka Nathaniel Bassey, ana m ekwesị anya, mmadụ dịkwa ka Chioma Jesus na Frank Edwards, Mercy Chinwo, ana m ekwesikwa ha ncha niile anya. Mmelote uzikwa, mana mgbe anọ m ebe 12 years wee bido wee banye na kwaya, mgbe ka m bido, mana ebido mkpọwa gita mgbe nọ 15 years ka m bido kpọwa gita. Since then ebidozi m ịgụ agụ mgbe nọ ebe 21 years. Church m bido bụ Believers Ark of God Mission, ọ dị na Warri. Nsizi ebe ahụ wee jeezie Redeem ka nọzi na Goshen Parish nke dị na Warri kwa na side Osubi. Ebe a ka megidekwere wee sikwa ebe ahụ pụtakwa wee baezie church na-aga kịta na a na-akpọkwa Glorious Mount of Possibility mgbe gbata Lagos a. Ya egwu bụ mbịa Lagos, mana ọ bụghị egwu ka bụ mbịa Lagos. Ọ mgbe m na-eti egwu actually eso m nwa Ọsadebe ka na-akpọ Obiajụla Ọsadebe, ya ka nso bịa Lagos. So mgbe anyị lụsara ya bịa ọlụ onwe ka ihe si dị, hapụzie m na Lagos wee nawazie mwa sị that as long as I'm here I must survive, so ọ na-aka nsi bidozie wee na-etizikwa egwu nke mụwa. Okay, afa dị egwu bụ Daalụ. Mgbe egwu abara m n'uche bụ onwe mgbe m eji ha ahụ, so eji m ha ahụ onwe ka ihe si dịrị m mgbe ahụ m dị aganwe ije, mụ amaghị ihe mere m that time, mana adị m aganwe ije. So bịa ekpekọtara ekpere, a lot of people na-eweta different suggestions, mana mgbe ekpekọtara ekpere to the glory of God nwetakwa onwe m. So mgbe m nwetachara onwe m n'ime obi aṅụrị nke furu onwe m mgbe ahụ ka m ji si oke na mmedere Chukwu egwu a wee na-abasazi m n'uche nwobere wee conclude ya, mana this year ka m mepụtara, mana ọ batara m n'uche ebe 2017. Okay, my record label POMPOUS RECORDS Ventures, ọ ha na-enyere maka ma ihe gbasara ma studio, ma ihe gbasara ma promotion of the music na ihe ndị ọzọ, all through ha maka nsi eme ihe niile. Okay, mụ na ha nọgo for 3 years now. Mụ na ndị POMPOUS RECORDS anọgo for 3 years now, and mụ na ha onwebeghị mbọsị mụ na ha nwere nsogbu. Anyị na-emekwa ọfụma, anyị na-eme anọ ihe nwanne na nwanne maka Chukwu ka anyị ji egwu a wee na-eto. Ihe nche bụ na onye ọbụla kwesịrị na-enye Chukwu ekene, onye ọbụla kwesịrị na-eto Chukwu, mana ị na-eti egwu ụka ebe a na-eme ụmụ ihe adịghị mma, ọ ị na-eme dị egwu ya abuse, maka egwu ahụ onye ahụ dịrị egwu a dịrị ya ka e wee ya na-enye Chukwu otuto. Ebịarozie n'ebe adịghị mma, ebe adịghị enye Chukwu otuto na-akpọzi ya bụ egwu ọ dịghị mma. Enwere ike ikpe egwu kwa n'ụlọ, kpọọ ya na chọọchị, ma kpọọ ya ebe na-azụ ahịa wee na-akpọkụ Chukwu na-enye ya ekene, mana ịkpọwazi egwu ka na night club bụ is total abuse. So I support hom nke ọ site na ma Chineke anyị na-enekwasị Chukwu anya, by the special grace of God, Chukwu si na ọ ya gọzi akara aka anyị, and anyị na-etinyekwe
obi anyị na ya nwekwa okwukwe n'ebe ọ nọ. So I believe na mgbe afọ ise na n'iru Chukwu ya enyekwara anyị aka ya ruo ebe ume ibe anyị nọ amatakwa ya amata karịa ka amara anyị kịta anọ. Ndụmọdụ nwere ike inye ha bụ ịmara ihe ahụ ị na-eme ya ọfụma dị uchu na-eme ya, maka ị na-eme ya ị na-ekpekwa ekpere ịmahụ mbọsị mmadụ ga-ekwuni fụ gị si na ọ chọrọ inyere gị aka. O nwere ike osisi na ọ chọrọ inyere gị aka ọ bụrụ na ịdịbeghị prepared, maybe na ibidozie mgbe ahụ na-asị ka ebidokwe n'isi na edewe egwu. Ihe ị ga na-eme bụ na-ede egwu gị na-ayọkwa Chukwu amara. Ị na-achọkwa ọ bụrụ na ị bụ onye na-eti egwu ụka, ị na-achọ ụlọ ụka ya na-eje different ụlọ ụka wee na-eje eti egwu gị na-eme ka ndị mmadụ na-amara egwu gị. Nwa obere nke ijikwa ya na-asọpọtụ na-eme ya bụ ife, because ọ bụrụ na ị nyeghọrọ onwe gị aka onweghị onye ga-nyere gị aka. Ọ ndị mmadụ fụni na-enyere onwe gị aka, fụni na-agba mbọ ha wee dịzie interested in you, si okay ka sọpọtụ gị. Mana idobe arụ na ị na-eche ka mmadụ bịa nyere gị aka, esi hụ like that eme. Ị ga-ebuzo megodo onwe gị advertise brand ya yourself, ndị mmadụ afụ ka isi eme, sikwa na onye a nwekwara talent ahụ. Inwe talent ọ dị n'ime gị, idezi egwu dobe ya na yad, onweghị onye ga-ama na idere egwu, onweghị onye ga-ama nọ na yad. Ị ga-epushi ya nwa obere, ndị mmadụ asị onye aka onye asị eme, ọ dịkwa talented kwa ka nyezire ya aka. So ihe na-agwa onye ọbụla na-aga m ntị, onye ọbụla give na up, nobody should give up. Anyị na-ayọ Chukwu ga-enye onye ọbụla aka. Okay, ihe na-emekwenụ ndị a ha were uchu ha niile ha etinye na ihe gbasara ego n'ụlọ ụka bụ na enweghị ihe a na-arụ. Onye ọbụla na-eti egwu kwesịrị enwe ihe ọ na-eme, o kwesịrị inwe ihe ọzọ na-eme. Ị na-eme something else, enwere ike kpọọ gị. Ọ bụ na mmụọ Chukwu dị gị n'ime si gị jewe eje, ọ bụ na ọ sịkwa gị eji na ịnọdụ, mana i were uchu gị niile tinye na ya bụ egwu, ebe ọbụla kpọ ha na gị si na ya akwụ gị ụgwọ, ịghọtago. Mana o nwere ndị Chukwu chọọ ka i were egwu gị ahụ jee gọzie mebi na congregation ahụ, mana ya ha ejegwuzi maka ndị ahụ enyeghị oge ego na nke ahụ adịbakwa. Nke ọzọ bụ na ndị pastọs a bịazi bịa mezie, some of them, ọ bụghị ha ncha niile, ụfọdụ n'ime ha bịazi bịa na-amezi na ha dị echekwa ndị a na-agụ egwu, ha dị echekwa ha ọfụma. Enwere ike si onye pastọ ngwa ya enyere gị ego, ịghọtago, maka ya ịbịaruzie ọkpọmagụ na ịgbara flight wee bịa, ịgba transport, kpọkwa ndị egwu gị, ị akpọkwa ma ndị na-akụ drums, ndị na-akụ keyboard, ma ndị na-eme backup, ha riri nne, ị akpọkwa ha wee bịa. Ana ịbịarụ onwe ha ọka ya ha chọrọ ha something, si ha ji kwọrọ ha transport, ihe ha na hotel, nye ha nri, ma nyekwa ha something ha ji jide aka. Ha abịarụzie ha na-emezi ya na ya ha eme ya like that, na a na-ewere ya nọ ihe natara Chukwu na iji ya na-eto Chukwu. Ndị ahụ kwesịrị iji uche ha matụ na ndị a niile ị na-akpọkọ na ị na-enye ha something. So ha bụ na ha ji uche ha mara ihe dị mma, gị na mmadụ gị, ọ bụ na pastọ emego gị invite before, omego ọfụma, ma na ọma ihe dị mma, ị ga-esetụlụ ndị a niile. Ị gaghị agwa dị ya si nye m amount dị ona, mana ọ bịarụ mee ha ọgụ ọfụma, ọkpọ gị next time isi ya ngwa ya nye gị ego. Ana m ekene onye ọbụla, ma ndị na-ekiri ekiri, ma ndị na-eso m, ma ndị na-enyere m aka. Ana m ekene Pompous Record Ventures, na-ekene ma UGWUMBA TV, na-ekenekwe ndị niile na-ekiri anyị ekiri na ihe ọma niile ha na-eme, ka ha si eso anyị, ka ha si akwado anyị. Ana m asị Chukwu gọzie onye ọbụla, bụrụkwa onye na-eti egwu ka na-amalite ma egwu gospel ma egwu nke ndị ụwa. Ebe ọ bụ na ifuru onwe gị, egwu bụ egwu, ị na-ayọ gị bụ just uche na Chukwu. Ebe ahụ ị chọrọ irute, ị ga-erute ya. Chukwu ga-agọzi anyị n'aha Jizọs. Ị ga-enweta m through Pompous Record Ventures, ọ dị na Facebook, isearch ya dị, ị ga-enweta ya. Mana ịchọkwa akara ya ekwentị nke m, ị ga-enweta na 08066606253. Biko nụ ụmụnne m, nna yọkwa unu ka unu na-eso m, na-akwanitekwe m, na-esokwe m na Facebook ma na Instagram na afa mbụ MIC OBIGOD, na-esokwe nụ Pompous Record Venture. Mana egwu m niile ka ọ bụ unu chọrọ download, unu type my name MIC OBIGOD, MIC OBIGOD na Google, unu enwetasi egwu m niile. Unu ahụkọ dịkwa na Facebook, unu ahụkọ dị na TikTok, unu ahụkọ dị na Instagram. Isearch MIC OBIGOD, ebe akụ na ya na wee nweta m. Chukwu gọzie unu n'aha Jizọs, amen.
mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife a bụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba.